ndewo na ụmụnne ekene m unu daalụnụ ụbọchị ụka ọma ndị be anyị chai anyị na-eme nwa Chineke anyị na-eme nwa Chineke gbakọtaba na ụmụ nwanyị ahụ anyị akpọkwa unu oku gbalịnụ bịa gbaa ngwa ngwa anụ bụ ụzọ na-aṅụ mmiri ọma ọ bụ gịnị na-eme o nwere odogwu nwoke a na-emeli gịnị matchmaker kedu afịa bụ Chukwuemeka ọmalịcha afịa nke amagbu onwe Chineke ụmụnne ịma ebe obi na Lagos kedu onye ebe ọ bụ onye Abia steeti nwanne anyị nwoke atụpụkwala ogologo ifi ya ị ga-alaiki ya ọ bụ nwa Chineke odogwu zuru oke ka na m bụ ndị bụ nna nwere ọlụfa ndị bụ nna nwere ọlụfa ndị bụ nna baka ụba ndị bụ nna nwere ọlụfa chai o wee sị ka o mee ihe nna ya mere Chineke mee kedu afọ na ọ dị 35 years old ọ sị na ọ na-achọkwanụ onye dị 36 wee onye dị 25 wee lukwe 36 ya bụ ịnọrọ na age range ahụ deeli edemede n'ịnọ mbịa n'elu kọpili ya nwa pịali ya deelie si ya na ifuli ya n'ebe na Igbo anyị abịa si ya na Chukwu solukwuo na unu ga-anụ di na nwaanyị ụmụ nwaanyị tonu unu elu kịta ka unu bịa ụmụ nwoke na-eweta matchmaker ụmụ nwaanyị a na-eweta ọ bụrụ sọ ụmụ nwaanyị ga na-eweta ụmụ nwaanyị chụpadonie deelinie edemede ọ si na ọ chọrọ onye nọ na mba ofesi ya bụ ụmụ nwaanyị be anyị nọ na mba ofesi ọ gbakwala unu yakata ya bụ ihe unu na-achọ na uko enu dị n'uko ana ihe unu na-achọ na Sokoto ka unu fụ n'ebe na Sokoto ụmụnne ifi ya ị ga-alaiki ya ihe ị ga-eme bụ ideli edemede ịkọwali ya maka onwe gị inye onyonyo gị ya bụ foto gị ọ bụ ka anyị si eme matchmaker ebe anyị na-enye foto anyị ada atụpụta ya ebe a ịchọzikwa ka atụpụta nke gị mee ka anyị mara anyị gosikwa ụwa ihe ịbụ mana kịta biko ụmụnne kezi Igbo anyị abịa ọzọ nwanne anyị nwoke o sikwa nya ka nsifu ya o nwere obi umeala o sikwa ọ chọrọ onye nwere obi ọkụ ịma na obi ọkụ na-emebi ihe nke ukwuu o nwee ihe ị ga-eme wit obi ọkụ imechi regret ihe na-eme ikuluo down ọ bụ ụdị mmadụ a na-achọ nya obi ofo obi nwanne unu afụ gị ụmụnne bikonu ka anyị respect eni choice ibe anyị opinion ibe anyị ịghọta gị wish ibe anyị onye ọbụla pụta ụwa bụ adult mala ihe ọchọ nya nwanne anyị nwoke ụmụmagolo ihe ọchọ wee kwuo onye ụmụnne ka anyị respect enyi ka anyị kpelie ekpele ọma ka anyị si Chukwu gọzie enyi ka anyị si Chukwu nye ọchịchị ọma nke obi kpele na ekpele unu ga-ekpele onwe unu ndị nne kpọọ na ụmụ unu ndị nna kpọọ na ụmụ unu ndị oyi kpọọ na oyi unu bikonu ihe anyị na-eme bụ ka anyị wee na-enyere onwe anyị aka anyị bụ ndị Igbo ịghọtago anyị gbasacha ebe niile ndị Igbo gbasacha ebe niile maka ihe na-eme n'obodo anyị mbụ agụụ unu afụ gị ya bụ anyị jikwa matchmaker ewekunete onwe anyị ọnụ ka anyị nwee ike na-anụghalite onwe anyị unu afụ gị ụmụnne ya bụ bikonu gbeli na ekpele wishi enyela ọkụ shia na vidiyo o nwere onye nọ n'akụkụ na-ebe akwa alịlị na-eje so ụka ekpele na-eje vigil na-ejebe dibịa maka gịnị ọ chọrọ ka ọ chọta di kịta anụ akpakwa n'ọnya gị nwanne m nwaanyị ikwekwene ka ọ gbanarị gị sachakwa anya rọrọ ihe Chukwu na-enye gị kịta sacha anya rọrọ ihe Chukwu na-enye gị maka Chukwu si gaa n'ụwa nụọ di na nwunye baa ụba mụọ ụmụ Chukwu ọdụ nzuzu Chukwu adị ọkwa nzuzuo Chukwu makwa ezigbote ihe Chukwu kwulisi mebie anyị na-epromotu ya anyị dị nzuzu mba nwanne anyị nwoke na-achọ nwaanyị ọ dị nzuzu ọ dị ọkwa nzuzuo maka na ọ na-achọ ihe Chukwu kwuru andị ọ bụ ihe nna ya mere wee nụta ya ọ nụ mama ya anụ ya bụ gịnị ọ ga-anụ nwaanyị
ya bụ biko nyelu ya aka. Ihe unu ga-enyeli aka bụ show onye love, biko show onye love. Unu show onye love, unu share video, unu kpeli ekpele ọma, unu wish yenye luck. Unu afụghị ndị be anyị. Ọ bụ onye Ọnịcha, ọ bụ onye Abia steeti, sorry, ọ bụ onye Abia steeti, o bi na Lagos, ọ dị 35 years old. Ya bụ if ya ị ga-like ya, if ya ị ga-like ya, o nwere ka ịgba anya draw, ịsa anya salia, ị ga-like ya ezigbote like. O topụrụ n'ogologo na-ama ifu fotie nya jos deeli edemede idere eli edemede ịtụọ foto gị isi a na-ekwe gị obiko di m ọma. Nya bụ ifu odogwu a afụ dị mkpa afụ ogologo imi ifu ya ya na-enezi anya ebe ọzọ. Ifu ya ị ga-like ya biko ndị be anyị kpele nufe ekpele wishie felok biko wishie nye na nwunye lok na ọ bụ ihe Chukwu chọrọ kafa na-achọ. Ọ na-afụghị ụmụnne, ọ bụ ihe Chukwu chọrọ kafa na-achọ. Ọ naghị achọ ọchịchọ ekwensu, ọ bụ ihe Chukwu chọrọ. Chineke sila anyị gaa n'ụwa mụọ ụmụ baa ụba na onye chọtakwala nwunye chọtara ezigbo ihe na ọ ga-anata ngọzi si n'aka Chineke. Ọ na-afụghị ya bụ ka anyị bido n'ụba di na nwunye na-anụghalite onwe anyị. Chukwu kwukwuru sisi n'ụba nwaanyị na agbụrụ. Chukwu kwuru sisi n'ụba nwaanyị na agbụrụ. O meli nzuzu Chukwu o meli nzuzu. Chukwu ịma ịfụrụ ọ mara ihe nke ukwuu. Ihe niile o dere n'akwụkwọ nsọ bụ ihe na-azọ ndụ, ime enye inwe ndụ ma nwefee anya oke. Ka anyị kwadobe ihe Chukwu kwuru n'akwụkwọ nsọ. O kwulie na Matu 19:5, ọ bụrụ ebe o kwulie. Okwukwe ya na Genesis 2:24, ọ bụrụ ebe o kwulie. Ya bụ ịbụrụ nwa Chineke bupụta akwụkwọ nsọ gị ka ị nene ka ịfụkwana ya, ị ga-afụkwa ya wee kwele. Maka na anyị adana eme efio. Ọ bụkwa oyi ka anyị na-eme ebe ahụ. Ọ bụ di na nwunye ka anyị na-amaghachi connection ka eji anụtazi di na nwaanyị. Ọ bụ ihe na-ewu emebie. Even mgbe gboo ọ bụ connection. Onye chọba nwaanyị ọkpọ ndị befasisi n'ili aka modern life abịa. Ọ bụ ịntanetị ya, ọ bụ ịntanetị ya, ọ bụ midia bụ powers kịta. Ya bụ utilize anya wee mebe ihe ọma, mee ka ụmụ nwanne gị n'ọdị na nwunye imela ajọ ihe Chukwu kwukwe. Ndị be anyị ọkwa Chukwu kwulie. Ọ bụrụ ihe Chukwu kwuru si mebe ka anyị na-eme. Chineke ifu nwanne anyị a ị ga-like ya, ọ dị mma. Ụmụ nwaanyị bidonu debe edemede. Anyị na-akpọ ụmụ nwoke ka fa bido pụtaba na-eme ka ụmụ nwaanyị na-edekwazilifa, maka ụmụ nwaanyị na-apụta kebe. Ụmụ nwoke unu na-apụtabekwa ọkwa ọrụ unu, ọ bụ oke unu, ọ bụ unu kwesịrị ịkapụta ma asịsị chọba achọ. Unu afụghị unu fulia. Nwanne anyị nwoke o si na ọ chọkwala onye nọ mba ofesi. Ọ chọrọ onye nọ mba ofesi, onye dụkwasịrị imo. In short, gụọ na ihe o dere, gụọ na ya ọfụma. Ifu ihe o dere n'elu ịma ihe ị ga-eme. Klik gụọ nya ikuli ya na-abịa. O nwee ebe ede read more, iklik ebe ahụ ede read more, i wee gụzie ihe o dere ọfụma. Ifugie unu fu onwe unu kpọọ n'ekwentị, unu jụọ ese, unu si kedu ogbe gị, kedu be nna gị, onye nwụọ gị, unu jụzikwa ese. Maka atụpụtagolu m unu ka o si dị enye. Unu nwekwara ọlụ nya ịmụzi onwe unu, mana unu amụfe na onwe unu oke. Courtship dị allowed, mana nya ete n'aka ka unu nụọ di na nwunye. O nwere ihe a na-emechepụta ma ọ na-ete aka. Nte aka anaghị ama aka. Eme enye obele ọ dị gị ka ọtụ gị ọma, ọ tụọ gị n'anya, nya bụ nye gị ihe ịchọ. Ị gaa n'iru n'onye ọsịsọ. Maka ị na-eme anya ụlọ onye ọzọ ewele, ị na-eme anya ụlọ ma ifele onye ọzọ etinye aka n'ala gị nke bụ nke gị. Nya bụ a na-asị eme ngwa ngwa emeghara ọdachi. Nya bụ ọ bụrụ na ị chọrọ ihe gị, o nwere onye ga-achọkwala gị. Ifu gị ka emesịa na ụmụnne ka ọ dị na mgbe ọzọ. Daalụ na tinyelu na anyị aka na share button ka emesịa.